n'ime unu. N'ezie, ọ bụrụ na unu enweghị mmụọ nke Kristi, ọ bụrụ na mmụọ nke onye ahụ bilitere Jesu n'ọnwụ na-ebi n'ime unu, ọ pụtara na ọnwụ ga-esite na mmụọ ya were ndụ nye ahụ unu dị nwụrụ. Ụmụnna m, rubere onwe anyị nke bụ anụ ahụ isi ma ọ bụ ibi ndụ nke anụ ahụ. Ọ bụrụ na unu biwe ndụ dị otu ahụ, unu ga-ala n'iyi. Ma ọ bụrụ na unu were mmụọ nsọ mmerụ nke anụ ahụ, unu ga-adịkwa ndụ. Chief and Lord Christopher George.
ya na ahụike